Ụmụdịọka Village dị n'Awka egosipụtago omenala dị iche iche bụ ọpụrụiche ha nwere n'emume onye hibere ha ha mere na iru okwu Ngeneagụ dị n'Awka, dịka aka ji ọfọ ya bụ Ngene bụ Chief Tochukwu Nwosu merubere mmemme nhụnye ndị a ga-eme na ya bụ emume, ebe ndị ọzọ si ebe dị iche iche gbakọrọ iji wee kwanyere ya bụ mmụọ ugwu. Kenechukwu Chukwudị ga-akọdalu akụkọ anyị. Dịka ọnọdụ si gosipụta na obu alụsị ahụ na oge mmemme ahụ nke gosipụtara ka esi esi nri ma na-arọkwa ịgba egwu site n'aka ndị mmadụ dị iche iche yanakwa otu ndị bịara maka mmemme ahụ, dịka o si chụchaa àjà na oge mmemme ahụ ma nabatakwa ndị ji onyinye dị iche iche ịbịa mee ekpere, onye bụ aka ji ọfọ alụsị ahụ bụ Chief Nwosu kọwara na alụsị ahụ bụ nke bịara site na aka Nwadịọka si Akpọm, onye bịara ịgwọ ndị Ọka ọya dịka ha si enwe ife ọtịta ma egbuchaa ha ichi mgbe gboo, nke Nwadịọka ahụ ji alụsị ahụ wee na-agwọ ọya. Maazị Peter Anaekwesị, onye bụ onye ọdịnala si Aguleri, na okwu ya kwusiri ike mkpa ọ dị ị na-asọpụrụ ọdịnala yana omenala be ndị otu ọdụ bụ na mbụ tupu enwee ihe dị iche iche ịbịa weta nghọtafie n'ime ya. Ọ gwara ndị mmadụ ị na-agba mbọ ịma ebe ha si, nke bara nnukwu mkpa. Na otu ntụziaka ahụ, Maazị Onyedika Kalụ, onye bụ onye dibịa si Ọhafịa, kwusiri ike na omenala na ọdịbendụ bụ nke bara oke uru n'agbanyerọ ihe dị iche iche chere ya aka mgba, nke ọ kpọrọ oku ndị mmadụ inwe nghọta zuru oke n'ihe gbasara omenani na ọdịbendị. Odoziakụ Onyebuchi Okoli, onye bụ onyeisi ụmụ nwaanyị na-abịa ekpere alụsị Ngeneagụ, kwuru na Ikechukwu dị na ebe ahụ nke ha na-abịa eme ekpere ma azakwa afa ekpere ha kpe, ma mee ka a mara na o nwere ihe bụ ọgwụ ma ife gbagwojuru anya ebe ahụ, kama na ọ bụ ikpe ekpere kpọkuo ndị ọdịnala yanakwa mmụọ ndị ichie ịbịa zafa ekpere. Maazị Chuba Nwobu, onye bụ onye ọdịnala na obodo Ụmụọramma enwe n'Awka, lụtụrụ aka na ike dị n'ihe ekere eke bụ nke nghọta ya dị omimi. Iti mmọnwụ dị iche iche, ịgba egwu yanakwa iti egwu n'aka ndị na-eti egwu dị iche iche na ikpe ekpere nyegere alụsị ahụ bụ ihe gosipụtachara na oge mmemme ahụ. Site na obu Ngeneagụ Ụmụdịọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.